onye ụmụ anyị na-enye ya ekele maka iwe Chukwu bịa ka igonyere anyị ọjị a mee ka nka kata anyị isi ike kata ịhụnanya anyị ga-abata n'udo were ihe ntorobịa lawa be anyị maka akụrụ ụlọ nke onye kpatara ya apa anyị ga-eruru n'otu n'otu si na nwa Jizọs Kraịst onye nwe na-anabata onye ọbụla nọ n'ọgbakọ a na mgbede a. Onye isi oche anyị barịsta Nnamdi Ọha ekele m, onye ntụziaka anyị Dọkịta Chebe onye ekpe High Chief Okafọ, nwanne m nwoke Nnabokwu Comrade Obinna Obi, ndị niile chiri echichi nọ n'etiti anyị ọha na eze ama anabata unu na-asị na ọ ga-adị unu mma n'aha Jizọs. Ndị Igbo anyị na-adọla azụ na-asị ogene bụ nke a ọwa ya maha ndị anyị bụ na-adị ndị Igbo ọwa ya maha na ndị mahadum ebe a onye isi bụ jisiri ebe a wuo onye Igbo ọwa aba agụ hitiri ndị Igbo n'ebe niile ha nọ otu ha si na-agba mbọ. N'ụbọchị taa anyị kpọrọ ọha na eze ka ha bịa nọnyere anyị n'ihi na anyị na-eme ihe ncheta ala Igbo nke a kpọrọ annual Academic Igbo Day na DLI. Nwanne m ezigbo obi dị m, obi m bụ m Paulina adị m very very happy n'ihe a na-eme taa. Afambo, Mwada Chiwendu promise and the Buhodi. Amu Tinoso Kadipe. Amu Wako Oba Aliyu Banu na Mbitolu local government na Imo State. Amu Oji Jessica Ozioma. Amu Imo State. Ndị Igbo mmiri isi ọfụma ụkwa, egusi, ofe nsala na ofe olugbo. N'ime ha niile kedu nke ị chọrọ ka ejiji ọ ga-adịbu? Kedu ofe egusi wee dọọ ma gịnị? Ofe egusi. Ọ dị mma. Ọ bụrụ na esiwe ofe egusi, mgbe a na-esi ofe egusi, kedu ihe anọ a na-etinye n'ofe ka ọ tọọ ụtọ na usoro esi etinye ha n'isi ofe egusi? Kedu ihe anọ eji esi ya na usoro eji etinye ha n'ofe? Amalite anyị ejigodu akwụ eleta ya, anyị eji ya wee ghee egusi. Isiwe ya anyị etinye ogiri, tinye achị, tinye nzụza. If I ever met our Igbo Cultural Day and Nime I never qua Adibo beauty contest and more esum na ndị na-eme ya anọdị n'obi mbụ ebe a ebe taa mgbe anyị emesi ife ndị anyị na-eme ọmụma ga-abụ onye mmeri. Nwanne m nwaanyị dị na nsọkwa ịmahe waji ama m ihe wọ ọ na-ajụ ebe ihe anọ eji ọjị eme na ndị ọdịnala ndị Igbo. Ị ga-eketa m? Ama m na a na-asa abịa ndị nna ya. A na-ekewe ya
Nke mbụ na a na-eji ya alụ nwaanyị mgbe oge ebe iji alụ nwaanyị bido na eji eme A na-eji ya ekpebere eji ya akwa akọdọ tụrụ anya gaa n'ihu Igbo anaghị aka ọ dị na eji ya kpee ekpere gaa n'ihu a na-eji anabata ndị ọbịa. M hụrụ ada Igbo taa mmeye ha oge m my time mekikwenu sure na mgbe ọbụla ha nidiri m attention ndị ote ndị oyibo na-ekwu ya mmemme sure na m ga-adịrị ha available nyekwe n'aka support community ahụ. Kedu ụzọ ihe ịnọ eji were esi ofe onugbu ọ dị mma iri n'elu? Okporoko mmanụ na gịnị okporoko mmanụ iri ihe abụ m ofu onye n'ime ndị na-amụ aka ada Igbo